ebe onye si na afọ anyị ụtụtụ ọma ebe ahụ na anyị ugbu a n'ụwa bụ n'ihi araba anyị ntu aka anyị si wee wee fu na onwe anyị o na nke ikpeazụ a nke ọnụ na-ene anya kịta anụnwa bụ iro ndị ezike Ihiala iro anụnwa siri nyanwa bụ express iro anyị na-ene anya si express wee gbadaa ebe ị na-ene anya kịta anụnwa gbadara straight to Ugwu ire agara straight to Ugwu ire anụnwa bụ iro ndị ezike nga anyị fụrụ nnọọ kịta anụnwa n'ihu be ndebe ọfọma ka ị na-ene anya ihe a maka ndị bụ ndị akaba anyị o ndebe anyị na-enene ka anyị si wee fụta onwe anyị na-ajụ gọvanọ Anambra steeti a iro niile a na-ekwu arụrụ ebe a nga mere na-eso na ya wee rụ ya akaba anyị aka aja sị na ihe ara obo so dị ya na Anambra steeti ọ na-agwa ya na enene so mbuze nekene mbuze gba m ebe ndị nwa ndị anụ n'ihu stọ anụnwa ebe a gịsị na-ereta ego anyị nọ n'ebe na insekuriti ekwe izu ikwe akaba anyị nọ n'ebe na insekuriti ekwe anyị megara anyị nọ n'ebe na efe adịa ma gị lekene kaba anyị dị enene m onye enyere ego ire a ka ọ bụ na ọ bụ ya mmadụ ka enyere ego ire a na ụdị investmenti ndị mmadụ bịara mechaa na be anyị investmenti ndị ya niile adịgo dọmt ọ bụghị ihe a debere adebe na ihe niile o imirikịta ụlọ arụrụ n'ogologo a ndị mmadụ ebi eze ụlọ ihe na-ene anya ụdọ ala aba mmadụ ebi nwa ya maka ihe na mbuze nọ n'ihu ya mmadụ emere anyị kata ụlọ ada adagide ya ụlọ ilele anya omenwe onye bi n'ụlọ ihe niile n'ụlọ a akwasịchala because of mbuze a ahịa aja dị anya one were gara dị one aja ekwu ole gara one neke n'anya ọkwụ ụlọ elu anyị lelere ihu ya ebe a kedu ebe onye na-anya moto ga-esi aba onye ji ụkwụ ya esi anya aba ị na-achọ ịgwa m na mmiri zobe na sụsọ mkpu mmiri na-eti n'ebe a sụsọ mkpu mmiri na-eti n'ebe a ele ono onye ekwe ka onye nọ n'imepụta iro mmiri anyị na-ada n'ụdị mbuze adị nga ọdụ ala aba ọ bụ na ịmadị ya na mbuze ile n'anya nga ọdụ ala aba na mmiri si n'ime ya werela aga ji ebu mmadụ nke a bụgote awụrụ awụ lelee okpuru ya okpuru gote ya egherela oge o ya okpuru ya ga-ezu oge na ime digota ka ị were ghọta ihe na-agwa gị mana okpuru ya mmiri ya agụrụchala ya ajụjụ na-ajụ ọ bụ na ọ bụ ya mmadụ ka e nyere ego rụba ire a na investment mmadụ na-eme ebe enyi kpefere ebe mmadụ kwụbara 3 dekin elee ebe onye akwụra 3 dekin ya nwere ike isi were ntị ya pepụl anyị na-ebe na nsekuriti na-adochighị anyị azụ gọọmenti na onwe ha bịakwuo na saịdị ya jide anyị n'ọrụ eledị m ihe medere anyị ihe anyị mere anyị nwabụdị ndị Ihiala na ọchịchị ya mapụrụ sị onye ji agba m ihe a ji abụ iji asị na ọ bụ ihe a ka anyị ritere nnọọ na ọchịchị ya n'ihi araba anyị ya na anya ebe a gịnị gwa m ihe anyị ritere na ọchịchị ya a na-achị na nke Anambra steeti gọọmenti a nge ekunu ji asị na ihe Ihiala ritedere n'aka ụnụ ejide m ụzọ arụrụ arụ n'ihi araba anyị ya si tụọrọ m aka nga ọgụ ọbọbụdị mmadụ ka e nyere ego ọ bụrụkwa na ịmara oge ka e nyere ego were rụọrọ anyị ire a bịakwa ruo ire a ka Chineke gara ịkpọgọ ọkụ ọ bụrụkwa na ịmara gị ka e nyere ego were rụọrọ anyị ire a ire ewesu ntu adị bịakwa bịa na ire a bịa rụọ bifo Chineke akpọọ gịnwa bụ onye enyere ya debere ya otu a ya na-atụ ụdị afọ a bifo Chukwu akpọọ onye ahụ ọkụ bifo ala eghe ọnụ onye ahụ adakpuo ntu ya mbuze ya siri ghe ọnụ na obodo mmadụ na ebe ejiri buru ofu gwụra katapila nwụrụ anwụ bịa buru ya dochikwuo ebe ahụ rere ya ka e were ya zụba agwọ na ebe ndị mmadụ si aga na ịka mmadụ gba m ka onye ndị bi na famili ya ga-esi na nwaanyị anọkwa n'ebe a bụ ahịa ka ọ na-ere ihe ahụ onye ji esi aṅụ onye oji efe were bịa na arịgoro chekwa na ilu ihe a bifo ererifee na dat place gee ka nwaanyị ya ji eretara ahịa ka nna ajụrụ gị na ihe a dọbara anyị gwụra ihe nwụrụ anwụ eburu ya bịadọba gị ọ bụ dị mmadụ ka e nyere ego rụba ire a kpa mmadụ ka e nyere ego a makara mgbe ụfọdụ a na-akpọ gọọmenti zikwa gọọmenti mana ọ mmadụ ka awọdụrụ ire a maka na adị shọ na bifo eti ibe ire agota na awọdụ gị den kedu onye awọdụrụ ire a bee ka ị nọ come and do it bịa ruo dị iro come and do it. It's not your money. Ihe a bụ ihe awọdụrụ gị bịa rụọ ebi ebe a bịa rụọ ichi n'ụwa gị half and half ebe a ịgbaghị anya mmiri na-eburu ndị mmadụ bịa rụọ ihe enyere gị ego ya bifo ala ihe a na-etugbu ogu come and do it n'obodo mmadụ dịdịkwa ihe a na ihe a bụ obodo mmadụ nke ka ritere n'ọshịa eneme ihe anyị ritere na dis gọọmenti anyị nọ n'elu ya gee ihe anyị ritere bịa kpọọ onye rụrụ ire a onye nyere kọntraktị ya bịa rụọ ire a bifo ala ihe a na-etigbu onye ahụ
What a nonsense, what a hell. Kenu di hemmadu wori kenu di obi ojo unu digide diru na e gbako na ụmụaka si ebe aga e gbako ụmụaka na aga school nye na si ebe na cross ino reba mmiri pute mmiri na ibu ụmụaka mmadụ ebe a steady kenu ya ga-eji we na agba loss for no reason mmiri na si total agbarata bụ ụzọ aka o si aga mmiri ya si ala total kwuru kworata onwezi direction ihe makwa ụlọ n'ọnụ mmiri ya na condemn down side odoroba maka ihe mmiri ya na-akpa mkpamkpa saadị mgbada ọdọrọba ma ọ bụrụ na ebe onye akaba anyị na-agbada dati saadị makwa ihe mmiri ya na-eme na mgbada ebe ahụ maka mkpamkpa mmiri ya na-akpa down there osi na mgbogote ebe a o kwuru okwu da ebe a so many families all families ya na so many things all court go so many things mana mmadụ ka awọdịrị ọ bụ na unu ruo ire arụpụ ya arụpụ ụnụ anya anwụ very wicked souls. Look at ihe anụ wa bụ iro ndị ezike ka anyị nọkwa n'ihe ahụ iro ndị ezike ha na-enye mmadụ mere ibie kedu ndụ o nwere life zuru oke nọ n'ime ihe niile abi n'ogologo akịta kedu ebe a ga-esi wee na-anata kedu ebe a ga-esi wee na-apụ na ihe mmadụ mere ibia mara mmadụ ka ya awọd ya igbe ma na ebe a n'otu ahụ dị na ebe a nkịta anụ na mmiri niile si na total agbarata ebe a ka o si aga na ihe unu mere anyị ihe mma bụ na onye ọbụla enyere ego anyị ma ọ bụ nye ihe n'aka maka anyị ka e wee lekọta anyị anya ma ka e were gboro anyị mkpa ma ka e were rụọrọ anyị iro ma ka e were tiri anyị ihe na skuul ma ka e were tiri anyị ọkụ ma ka iwere rie ya chukwu ji abụghị ọnụ chukwu ya bụrịrị onye ahụ ọnụ chukwu ya kpọrịrị onye ahụ ọkụ ala azụtara ukwu ji eriri onye ahụ ala Ihiala ga-esuwalụ that person i kwesịghị iri ya you don't need to eat rụọrọ anyị ihe a gwara anyị na ịrụọ ya n'oge a gara asị chukwu gozie ndị rụrụ ya rụọ ya na God bless you is better than God punish you before Chineke akpọ onye ahụ ọkụ onye ọfere ya bụrụ ya dara ire ya bịa rụkọpụ ire bịa rụkọrọ anyị ire a ka ọ na Ihiala so na Anambra steeti bịa rụkọrọ anyị ire a ka ọ na ya bụrụ ndị obodo ya bụ ndị Anambra bịa rụkọrọ anyị ire a na o nwere onye enyere ego ruo ire a I'm sure because na ya anagataba na-eti igota for no reason na onye ahụ enyere ego ka mkpụ n'ọnụ kedu ihe ji ya na egwuregwu katapila eburu wedochi ụzọ a na-arụ anyị iro ya bụkwala na irigo ego a maka na ọ bụ na irigo ego rasị eziri ọha ji agbawa gị ọnụ ma wụrụ fụchie gị ọnụ ịnwụọ because unu dị very wicked very wicked ire anụnwa bụ iro ndị ezike n'ihi araba anyị dị ihe ụdụ a ihe a n'ihu be ndebe ọfọma ka a dọbara transfọma anyị lele anya ụdụ ala aba what a wicked. Don't worry.